Ndị be anyị, ụtụtụ ọma, ele otu anyị mere? Aha m Dr. Ogechi Sylvia Eze. Awụ m dọkịta na-arụ n'obodo oyibo, agụrụ m akwụkwọ na Mahadum University of Nigeria. Taa achọrọ m ikwu okwu maka ihe mgbagwoju anya anyị na-ahụ na ọrịa mamịrị, ọrịa diabetes, ọrịa shuga. Ihe mgbagwoju anya a wụ ihe a na-akpọ hypoglycemia na bekee. Ya wụ mgbe shuga nọ na ọbara mmadụ ya gbada nnọọ nke ga-enye mmadụ nsogbu, nnukwute nsogbu n'ahụ. Ọrịa shuga n'onwe ya wụ mgbe shuga mmadụ bịa dị nnọọ nnukwu, onye ahụ abịa nwee problem. Mgbe anyị na-agwọ ọrịa diabetes, enwe ọtụtụ ọgwụ anyị na-eyuzu. Enwe ndị na-agba insulin, nwee ndị na-eyuzukwa ọgwụ ọzọ a na-akpọ glicazide. Ọgwụ ndị a sometimes ha na-eme ka shuga mmadụ bịa gbada nnọọ nke ọjọọ. Ihe mere na n'ihe a wụ na shuga dị mkpa n'ahụ mmadụ. Ọ mgbe ọ bịa ka nnukwu ka ọ wụ problem, ma mgbe ọ bịa dị too low ka ọ wụ problem. Anyị rie nri ọbụla anyị riri, ma ọ wụ garị, ma ọ wụ ji, ma ọ wụ abacha, ma ọ wụ bread, ma ọ wụ rasị, ma ọ wụ osikapa, ihe ọbụla anyị riri nwee shuga. And all that sugar anyị na-eri na-enye anyị ike, na-enye anyị energy. So shuga mmadụ bịa gbadata nnukwu, onye ahụ abịa nwenwe nnọọ so many problems dị iche iche. Nke mbụ, sayensị a anyị ga-ahụ onye ahụ bịa like this, ọ bịa dịwa ka ọ maazị ebe ọ nọ, ọ dịzi confused because shuga adịghị eruzikwa n'ụvụrụ onye ahụ. Onye ahụ ga-adịzi ka ụra na-atụzi ya because ụvụrụ adịghị enwetazi energy. Ọ bịa like this, na-eme dịka si ajụ na-evu ya. Ihe ọzọ, onye ahụ ga-abịa ahụ agbakashiwa ya, ma heat a na-eme ya. Enwe ndị wụ nke ọjọọ ya wụ ha bịa ha enwewa akwụkwụ, ọ na-adọ ha, ọ bụrụkwa akwụkwụ asa akwụkwụ, ahụ ga na-ama ha jijijiji because ha nwere shuga, ha na-achọ shuga. Ọka njọ, o nwere ike inye ndị mmadụ stroke, nwekwa igbu ndị mmadụ. Ya mere ọ na-adị mma ka anyị mara ihe wụ this hypoglycemia. Hypoglycemia ọgwụ na-akọsụkwa ya. Nwekwa ndị na-agba ihe dịka insulin, ha bịa ha ma nri, ha bịa ha gaje mee fasting. Ha emechaa fasting ma ha hapụ iri nri, ha gaje gbaa insulin. Ihe insulin na-arụ n'ahụ wụ ibudata shuga. So iribe nri, ịgaje gbaa insulin, ọ ga just kụda dị shuga, onye ahụ enwe ihe dịka stroke. So ekwugo m ihe ndị mmadụ ga na-ahụ. Ọ dị mma ka anyị mara ihe ndị a, dịkwa mma ka ndị anyị na ha bi marakwa ihe ndị a, so that ha mee anyị amara ha anyị ga-eme ozugbo. Hypoglycemia ma ọ shuga gbadara agbada mee, ihe anyị na-ekwu enwe ihe dịka lucozade ma ihe dịka Sprite ka enye onye ahụ ka ọ ṅụọ ya, jiri nwayọọ nwayọọ na-aṅụ ya. Onye aṅụwa this drink, enwe ndị ga-awụ nwayọọ nwayọọ ha bido nweta onwe ha, ha bido gbakewe. Enwe ihe dịka cube of sugar, enwere ike gbabie ya abụọ, were nwa obere tinye n'okpuru ire, ma ọ tinye n'akụkụ ọnụ ya. Anyị achọghị nke a ga-etinye n'ọnụ bido tawa ya ka ọkpụkpụ. Ọ ga-anọ ebe ahụ, onye ahụ ejiri nwayọọ na-ara ya, ọ na-agbaze banye n'ime ọbara onye ahụ, shuga ya na-agbalite nwa obere. Anyị achọghị ka dị shuga gaa nnọọ boom gbalie. Anyị chọrọ ka o jiri nwayọọ na-agbagote. Ihe ọzọ anyị chọrọ ka anyị maa, onye a bido nwee this hypoglycemia ma ọ shuga gbadara agbada, biko anyị achọghị ka onye ahụ bido nwa alcohol. Mba, alcohol n'onwe ya ga-eme ya ka ọ ka njọ. Anyị achọghịkwa ka onye a bido nwa hot drinks, ya wụ mmanya dị ọkụ, because o nwere ike nye onye ahụ burns.
and the heat, anyị achọ ka onye ahụ nwee heat at that time because onye a heat ga na-eme ya because the body na-achọ sugar. Okay, and like anyị kwuru, anyị chọkarị sugar na-agbagote nwa obere. Ebe a m na-arụ n'obodo oyibo enwecha hospitals nwere ihe a na-akpọ box, hypoglycemia box. Ya wụrụ nwa obere igbe, nwa obere komkom a na-etinyecha ihe dịka sweets ma nwa obere mmanya, otu a ka ọ na-ara, otu a ka ọ na-aha, onwe ihe dịka lucozade inside. So onye a bido nwee hypoglycemia, ewe mepe de tinye ya, ọ na-amị ya ọnụ ma ọ wee were that ihe dịka sweet, otu a ka ọ na-aha sometimes like this, ewere ya etinye ya n'okpuru ire ya, onye ahụ ejiri nwayọọ na-amị ya, na-ara ya, shuga ya a na-agbagote. Anyị na-asị onye a nọrọ ihe dịka 5 minutes o nwetebe onwe ya, ma ọ na-eru ihe dịka 10 minutes o nwetebe onwe ya, biko kpọọnụ ambulance. Ọ na ịnọ ebe ambulance nọ, ịkpọ 999 ma etinye ya na moto, vuru ya boom gawa casualty ozugbo. Ịnọrọ Enugu, Park Lane dị, UNTH dị, Ituku Ozala ma any specialist hospital nwee casualty, buga ya ozugbo because ọ ga-awụ na onye a ga-need nnọọ ihe karịrị mmanya ma sweet. Onye ahụ nwee ike need drip of sugar with monitoring because ahapụ onye a nwee ike inwe a stroke, onye a nwee ike ịnwụ. Hypoglycemia egbugo ọtụtụ ndị mmadụ. So ka anyị mara, anyị na-agwọ ọrịa shuga. Hypoglycemia bụkwa nnukwute ihe mgbagwoju anya ga-egbunwu mmadụ. Ekwugo m maka ya. Biko enwekwa ajụjụ ọbụla anyị chọrọ ịjụ, detuo ya na comment section ka anyị na-ekwu na-aga. Ndewo ndị be anyị.